Agwara m ọnụ ebe niile. O zuru ụwa ọnụ o. Onye ahụrụ eze ya arụ ka ọja ka achị. Ọkwa nwa gara aga nga ka otu nwaanyị Igbo kwọrọ ndị ọzọ na-awụghị ndị Igbo. Ha eburu the matter n'isi. Igbo women this, Igbo women that. Enwe ebe na omege ha omege ka mpaghara ụwa niile ha. Kele ugbu a na-emege na Akwa Ibom steeti. Otu nwoke eji nwaanyị ya na nwunye ebi. Nwunye rụkwa n'ime ọnwa 7. Ya nwoke aha ya wu Mugo. Nwunye ekwenu aha nwunye ewu Esther Akpan. Oya ka Esther nọtara ime gwawara di ya na ihe goge ya wụ ihe nọ n'udo. Di ya jụọ ese ọ gịnị goge ya ekwu ihe goge. Nwoke were ngwengwe so gawa aja ka ọ ga zụtara nwunye ọma ya ihe goge. Ozugbo nje nwoke ya tụpụrụ ụkwụ. Enyi nwoke nwunye ya a na-akpọ Victor Akpabio eghekpute n'ime ụlọ gụrụ ụzọ gụchie bịa ntụrụ gụbulie nwaanyị nọ ntara gị nọ n'elu bedi ụgwem. Ya ebido kpobarịwa ya ebido sụbarịwa nwaanyị nọ ya ebido chigharịwa ya ụkwụ ya ebido gwurime. Ọya ka ọ nọ na-asụ nwaanyị nọ ntara ihe a na-akpọ sọmbeleke. Ya eshi n'azụ ya eshi n'ihu ya chigo ya ụkwụ ya chịda achịda ya amagoro n'elu afọ awụgharị na-egiri akwakpo n'elu nwaanyị nri ime. Nwaanyị gị ghara olu aka na-eti mkpu ọṅụ. Nwaanyị na-eti ihe nwaanyị a tige n'ọnụ o tigedoho ka amteghara ịnụ ihe nwaanyị tigewo ụwa lekwe ihe gere. This woman na-eti ihe kele ọwa ụtọ ụwa rue na ihe ụwa na ọtọgbuola onwe ya na ọ na-anụkwanụ na vivi egbuoni o vivi egbuole yo vivi awota na ọ na-anụkwanụ mgbe ihe ụwa tokwara. Ọ na-anụkwanụ nwoke nwere keke ibe yo ihe a nwaanyị a na-eti n'ọnụ na-eti ya na-eti vivi asụgbuole yo vivi asụgbunye ọnụ ya anya vivi yo vivi ya na vivi ịsụọkwa ihe ịsụpụ nwa ị ga-asụpụkwa nwa. Ọ ya ka o tikatara ihe nụ ndị neighbors no na something dị wrong na nwaanyị ime omege ya ka ọwụ na di ya na di enweghị okwu. Ha nụrụ nga anụnụ ga-akọwa aka na dọ ya unu ụzọ gbachi na agbachi and ihe nwaanyị tige nọ na-ekwegekwanụ ka Victor nọ na-akọwala aka na dọ ya onwe etigekwana etige ọnụ ya dị very busy na-eti mkpu ọṅụ. Ndị mbọ na-akụ aka na dọ ya nụkwa na-eti vivi na-eti v atụ Victor na-etikwe na-ese ude. Ha bịa ghọta na enwere ihe gaga on ikekwe di ya chọrọ ịkọgbu ya n'aka. Ha mawa ụzọ mahe ntụrụ ụkwụ mahe ụzọ. Ọ ya ka ha batara hụzi na onye nwaanyị tigere vivi ọwụ di ya. Ha ghọtakwana ihe wu vivi na vivi na ọwụ mkpobiri Victor. Ọ ya ka ha hụrụ na nwata nwokorobịa ahụ nụnụ na ọ mawala nwoke ibe ya aka kpaa ya ka ọjọọ bata n'ụlọ bikwobara nwunye ya ime n'iwe na ọnụma. Ụmụ okorobịa dade ha akọga ya dị down. Otu onye n'ime ha agbabaga na kichin ga-eshige mmiri ọkụ mmiri ka gboo ya palie mmiri ọkụ n'ntara gboo ya n'ogirishi Victor gboo ya n'afọ gboo ya n'ugbo azụ. Victor nụrụ ga-agbatịa na ihe ụfụ ihe mgbu odili ya mmiri ọkụ oruru ga-ewurigecha na mkpụrụ obi okweghị ya nụrụ ga na nwụọ gbatịa jụọ oyi. Ọ ya ka ozu ya gbotoro oji eruo ndị nga Victor ntị ha ewere polisi bịa na ndị be Mugo tekiri laws into their hands. Na ọgịnị mere akpọrọ Victor police na Victor wakporo nwunye na ọgịnị mere ejiri gbuoro ha nwa ha. Polisi abịa enwe onye ahụrụ ụmụ okorobịa agba ọsọ nga ha hara ogbuo Victor n'aka ma di nwaanyị agba ọsọ. Ọ ya ka polisi rugharịchara lawa mmadụ ole na ole ekpute nwaanyị kwechirikwe n'ụlọ ma ịga nga akọ anya daidai. Ọ ya ka ụmụ okorobịa obodo olu achụtara bịa jụọ ese ọ gịnị kpatara o ji tige die nọ ụdị ọnwụnwa dị otu a. Nwaanyị ebido kọwara ha na di ya na ọ naghị anọrụ 1 minute n'elu ya na di ya eso wụrụ nwoke na otu ugbo ha gburu Victor ya ọrụlanụ ha mma na ọ Victor na-eme ya obi aṅụrị na ọ Victor na-achịgharị ụkwụ ebe ọ dị ya mma na ogbugbu ha gburu Victor na obi arụ ya mma. Otu onye n'ime ha so weta nwaanyị nụnụ egbukwuo ya ebe egburu Victor ka ha zawazi azịza n'otu. Ndị ọzọ so hapụ ya na ọrịa ime egbuo ya ugbo egbuola Innocent Child na ya n'afọ. Ihe zoro nwaanyị awụ na ọrịa ime.
ụmụnne m, ọ na-ahụ nanụ onye ọbụla kpachapụ anya ya. Ka ikpeazụ a, ọrụ ka ụmụ nwoke ekweghịzi ụmụ nwaanyị nọ na di jiri ike. Ama m ihe nju ji ebuga ụfọdụ ụmụ nwoke na-aga ebe nwaanyị nọ na di, eburukwe nju erute banyega n'ụlọ nwoke ibe ṅụ, n'ime ụlọ nwoke ibe ṅụ, n'elu bedi na akwa nwoke ibe ṅụ, garịa nwunye ya elu. Ụmụnne m, what a dangerous thing. Onye ọbụla anya ya nọ n'ahụ nwaanyị nọ na di, wepụkwa anya ya. Ọ naghị adịkwa mma. Enweghị okpukperechi nabatara ya, ma Baịbụl ma Koran enweghị okpukperechi nabatara ya. Onye ọbụla kpachapụ anya ya.